Obinna. Well, can you not take a cocoa? Another go get no mamma. Ma, it's okay, you make a you catch a Zagin. Again, I get you. More government than you go. And I'm my beer this you. I'm up. I am mamma. Come on. Onye ozi Chineke sị ka agwa gị ka hapụ ịpụ ezi site ugbu a ruo abalị 7 na-abịa abịa maka na emere ngọzi Chineke chọrọ iwetara gị n'izu ụka. Ngọzi ewere m ya bịa akwa o gamma ahụ na-agbakasị m n'ụlọ mana ka ebu ya mma bụrụ ama Onye ozi Chineke ịma na ya nụ Chuks. Chuks ma ya bụ na niile Chuks kwuru n'ụlọ akịta bụ eziokwu afọ m na ọ sachago unu nche isi ka abụọkwa nke sacha isi o maka na nwokorobịa ahụ bụ ezigbo onye ozi Chineke ọ ga-akara gị maka ige ya ntị. ngwa nsogbu adịrọ mana wee mekata bụrụ na ahụ m emeghe eme Chuks chaka họrọ mgba Lekwago isi ọdụkwara gị mma ị chọrọ ije nso onye ozi Chineke ọgụ ebekwana akpọta ebe ahụ gịnị ka kokoroko ibudo ọkụ ọkpa dị ya kokoroko onye enwetego m Chuks ejidego m n'ọrụ o mego m kwete na amụma mpụ na ahụ ya na-enweghị isi n'ọdụ ma gwara onye tụrụ gị ime ụlọ ka m mma naanị abalatọ ka ị nwere anya ka m ji ele gị anyị niile na-atụ anya ọrụ ebube gị mana o nwere ka ọ ga-esi mee na ị ga-anọ ọdụ n'ụlọ ọrụ ebube abịa kụra gị aka. Hello? Na-akwụghị m otu nde naira. Ekwuru eziokwu? Mana enwetabeghị m mgbịrịgba n'ekwentị m. Mba, afọ m abụghị Maazị Nwachukwu. Afọ m bụ Obinna Osondu. Ama m na ọ bụrụ akara ekwentị gị ka a chọrọ ịkpọ mana nwanne m nwoke onwe oke o esi mee na ị ga-anọ n'ụlọ ebe a otu nde naira abịakwura gị aka anaghị eme ọkwa eziokwu ka ikwuru ife kekwana ihe mme Chuks kekwana ihe mme ya o ji eburu nnọọ amụma mpụ na awa wee butere m. Onwere ihe nụrụ maka ya ka ọ bụ naanị Chuks chọrọ imepe ụlọ ụka n'ime ogige anyị. Gịnịkwa? Nọrọkwa n'enyi ya mpa chọrọ inyere ya aka. Ofuzi ebe ọzọ oge bido ka ọ bụ n'ogige anyị. Akụkọ adịghị mma. O megide emebido ka ya ebe a. Nsogbu ga-adịkwara anyị o. O sikwa ebe o si gara ka mmanwụ ụlọ gabata ebe a. Mee ka mpa na-ekwe ihe niile o kwuru. ụjọ m ugbu a bụ na mpa ga-achọ ka anyị niile na-ekpe n'ụlọ ụka ya. Ọsọ ya ọ ga-abụkwu nnukwu ụkọchukwu ebe ahụ. Dirikwa nkwado isoro ndị na-abụ abụ n'ụlọ ụka ya. Tụfịa akpa kama ngọbọ mmụọ.
Welcome. I'm at our opposite Gabana to Mamma. Only was it like a butcher to say that they had it to rush like a mamma. Where I can't put him down. Echete mgbe onye osisi anyị bịa atụ mama. Eji godu nwa ọkụkọ ma atụ asị ebe buru ya. Mama, ịbụrụzi ihe ndị anụ agabazi kezi ya ga na-eri. Adaobi. Onye ozi Chineke bụ Chukwu si na bịa were okwukwe anyị nwa Chineke. Site n'ịpụtasị ihe na-eke a na-ere nọ n'ime ụlọ anyị. Ma zibuze ka Chineke ga-esi gozi anyị. Ụnụ achọghị ngozi. Ma, aghọtaghị m akụkọ gị. Amaghị ebe obodo, amaghị ebe ọ kwụsịkwara. Na gịnị mee? N'ihi eburu ihe niile anyị na-eri n'ụlọ a bujere Chukwu na ndị okenye. Hey! Ọ bụrụ ọgwụ ya dị na. Kakwa kama na oge egbu ọja ekwu na esitere nwa abụ Chukwu esite n'ụlọ ka ọ bịa sasị ezinụlọ anyị. Kedu mgbe agụụ na ntaramahụhụ wọrọ ụzọ esi efe Chineke? Anyị ga-agbarịrị mpa maka atụmatụ a. Ma ya gbochi mma agụụ ga-egbu anyị n'ụlọ a. Eziokwu, ihe nke a karịala. Nwanne, ka anyị gwa nkwa ya. Chineke ịdị mma o, ịdị mma, ịdị mma o, Jehova ịdị mma, ịdị mma, ịdị mma, Chineke nna m ịdị mma, bata, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, Chineke m ịdị mma, oke mmiri na. Oh, ọdụ a, ngwa bịa soro m ka anyị too Chineke. Mba. Anyị ka isikwa gị mana kịta agwọ nọ n'akịrịka. Agwọ nọ n'akịrịka, ọ gịnị be? Mba, mgbe eburu gị ihe erimeri niile nọdụ nụ agabugabara Chukwu n'ụlọ ụka ya. Ọdịwa ka isu esi na agwọ nọ n'akịrịka. Ọ bụrụ ife unu ga-eji so gbuo onwe unu, o nwere ife dị ya. Esi unu esogbula onwe unu. Mba, nke izugokwa isogbu nwaanyị. Ọwa agwọ ka anyị na-akpọ okwu. Mba, gee ntị. Ada, ife agbagbo unu mere na-egosi okwukwe onwe n'ebe Chineke nọ. Otu pastọ Chukwu si wee kọwa ya, ọ ga-eme ka Jehova nke usu niile nke ndị agha bilie were amara ya were ezigbo ihe na-asacha anya ahụ na-enye anyị chai tonu ja. Echetala m asị m ka ngwa unu site tata gawa n'ihu onye ọbụla n'ụlọ ga na-ejezi ụka pastọ Chukwu. Ụlọ ụka pastọ Chukwu ka onye ọbụla ga na-eje ọnụ n'ife ukwu. Kama m ga-aga ụlọ ụka nke anyị. Ma mụ nwakwa. Unu abakwala n'isi n'ụlọ nkwụ. Ma ijere ụka pastọ Chukwu isi n'ụlọ nkwapụ unu esi ụlọ m nchụsi unu nchanye ọgịdịdụ. Kedu ife dị ife a? Kemgbe afọ 3 gara aga obodo bụ igwe n'ibe m nọ. Ka o si na adị Jehova bụ eze. Nwaanyị gị kwanụ ama m na nyere gị aka n'oge a. Nwaanyị onye ọ bụ ụmụ m si n'ụlọ pụọ kemgbe. Ihe m letara siwere m ike kemgbe a nachara m ego m ji na-azụ ahịa. Ewu. Mana ụmụ gị kwanụ ọgwa ha na-ajụ ese gị. Onye ọbụla gbaghara m ụgbọ nwankwe. Ha niile hapụrụ m. Enweghịzi m olileanya ọbụla. Ekwuru otu ahụ nwanne. Mmadụ niile hapụrụ gị, Jehova ya onwe ya ka hapụrụ gị. Ị gaghị enwe olileanya n'ebe mmadụ nọ n'ebe Jehova nọ. Ka o si na dị ihe mee ọ bụ onye ozi Chineke siri ike na ekpere onye agbata obi nke ọ bụ. M ga-akpọ gị gaa n'ụlọ ekpere gị ekpere ihe niile adị mma. Ịnụgo? Jisie obi gị ike. Nke ọzọ wee bụrụ efu, nke ọzọ bụrụ ose, nke a ịsha, odere ịsha na nnu. Ngwa na-ezigokwa n'ezi. Ngwa na anyị bịa n'ọkụ eme ya ka oge.
esi o teka aka nkeji 30 nkwa gị eghe. Obinna, ihe abalị 7 ahụbekwe ngozi bịa na-akụrụ gị aka n'ụzọ. Abalị 7 erugo? Hey! Nwebikwa ngozi fụ. Nsogbu adịrọ. Chuks cherezi aka kpọrọ mgba. Kodi ihe dị ya omeme na ọnụ na abalị 7 onwe na-eme. Urianụ maka mwenye onwe. Okifo, mmesize Chuks n'ime ụlọ ọmara onwe ya. Ọmara ihe ọbụbụ onye asị rere. Ka ọ nọrọ si kwuru kịta, ọ bazi uru. Ụkọchukwu anyị hụrụ n'anya nọ n'aka ndị uwe ojii. Ọ napụrụ Maazị Mabizi ego n'ọtụtụ afọ gara aga. Onye? Onye ozi Chuks. Chuks! Hey! Ara atụ ọnya. Nke a bụ nke obere ya. Maka ọ bata n'ime ụlọ mụ na-enye meju ya afọ.